the High Chief. I don't see no. It's Botoko, Nogo, Udugu Nole, of another people, all the way from Ozobo Kingdom. None. Ladies and gentlemen, permit me to appreciate the presence of Ozobo Leje. Yeah. Esa no so de bube. Esa no chia. Esa no buruburu. Esa no. I see no. Then Kelabata, Chartered Architect, Professor Bonds Obiade, the Chairman, Chief Project Consultant, DC Diversify, Lagos. Yeah. Franco, things HC now, Emery Ochiari. Hey! You no, Franco, come here. Oh, well, Esana, Zakonubu, Esana Beshue, Esana Kokalia, Esana Siva Jubilee, yes, Yada Munye, Nada Tunuku, Any Ugo Simba, none, I know Siva, no, none, yeah, none. Because Bull Doctor Yamad, no, money, no, Hades Yocho, is she already Ufobi H. Grant, Okalaka? I go ahead, you're welcome. We continue to appreciate you. The High Chief, never I said no. Yes. None. All the way from our going to oh God, almost saying that VIP, I will give you more information about him. Thank you. Yes, I know from the High Chief. The Chief gives me. Nabagana. You go to government area Anambra State. Nzesina Chinkiz in Abagana. Hey, your phone. My brother, you are welcome. No. Nzesina Chinkiz in Abagana. We don't delay. Biko. We don't delay. Yes. If you know, you go know. If you don't know, you don't go know. As it takes start now, the chiefs who others don't come out to go do the ceremony. So if you like, you know. If you like, you don't know. Ninja Ichi and Ninja Obala. The help Tawago Kahabe will change. That's all. In the techno. Again, put that on. I want to know one day. How you put that on there?
Franco. Tiber na one. Eza mụrụ na mma. Ibi nwapụtara ụwa ọ chafụrụ. Anyị fụrụ ya kwe. As a custodian of the culture of our people, I Puna and I after 6 o'clock. Apania, and when I may move, and I have Hanya, I Yoba. Now you may go after 6, Anavatia, and I want Navatalia. Udepopalo, Udepopale, Udepopale, I'm going to check one after I go for a boy. I want you. Okay, let's have it. Fast. Now, Fama, I'm also a man. Now, I've been in the good to Rafa, or checking me. I came to check in the water to get me on any good. Na lekere na lepiniano na ha Jesus na fana have bela I won't be extension and I'm on the high go and my book of Nigwe and my book of Nigwe see a pico Nabia goes here. Na kon knowledge nne onye na obuya si akọ ụmụnne ya oya kpọ ji aka nne wee kpọọ ndị nzi adasi niile ndị ezigbo mmadụ jewere ibe anyị bịa n'ọjị onye akpọja kpebie ọnwụ ya ba nwanne anyị nwa anyị nwoke bụ Odogwu na-achọ ịbata na nzi echi oyi ibe nna ya ha mere awa ajibe ka ọ na-eme so anyị na-asị Chukwu gọziela anyị mkpukpe ọ ya enye n'udo na-asị onye ọbụla na-ebe a ana m asị ndụ onye ọbụla eji ndụ napụ ndị bịa na-asị na ibe niile bụ na ndị abụ nọ ebe ahụ debere ibe anyị sịba ha nọ ebe ahụ na-eche anyị ka anyị nọ ebe a na-eche onye ọbụla ajọ mmụọ si ebe a pụta pakụtu onye ajọ mmadụ si ebe a pụta anyị akụwa anyị kwuo okwu ebe a da ha nke a bụ kutu onye asị na egbe mere ugo mere nke si ibi egbene nkwukwa anya maka ihe afọ ọnọkọja ndị ọbịakwa Chukwu goziela ya ọjị atabịa n'oge anyị nwa atalizie n'ibe n'ibe ndị atata ahụ na-efunanya na gani n'usoro na Kraịst onye nwe anyị Eza n'odo ka mma Eza n'ọzọ Chikwado Eza na eze Chiakwe Force Libiale Eza no bia di Chia Force Libiale no Dimoza na luwe Force Libiale no Dim Odera Force Libiale no Eza na ndadikwa Eza na muru Apostle Libiale Eza na kufuome Apostle Libiale o Eza no biekunie
biele. Eza no de mesuwe. Ọfọsọri biele no. Eza no bunato. Ọfọsọri biele. Eza no buni bo. Eza na abụwa. Ọfọsọri biele. Eza na ebe komande. Ọfọsọri biele. Eza no yiri ndị ya. Ọfọsọri biele no. Eza na wachi de nado. Ọfọsọri biele o. Eza na ọdọ dị ebube. Kọdọ kọlẹdo. Eza na mesuwe. Bụkọ kọwa tọkai. Onye ọrụ ahụ si iche nwere ọjọ kwuo okwu. Anyị gara because of time. Ọfọsọri biele. Isi obere. Isi a ọbọdị. Ọfọsọri biele. Isi oge ma mụrụ ha. Ọfọsọri biele. Ise. Ọfọsọri biele. Ise o. Ọfọsọri biele. Ise. Ọfọsọri. Yes. Ọfọsọri biele. Amala ebe nwanne. Ori kente. Ugo nwanne nwanna ji ogbu. Agwa ugo ọlẹrụ. Ugo abata. Ugo lele. Ọfọsọri biele. Iṣẹ́ ṣe tu ugo. Ọfọsọri biele yẹlẹ o. Iṣẹ́ wọn tẹ pẹ́sẹ́. Ọfọsọri biele. Ọ̀nà lẹ́yìn òfin nọ̀rí. Ori kente. Ori kente. Iṣẹ́ kọ́rìsì. Iṣẹ́ òjì ẹ̀lọ́pọ̀. Iṣẹ́ wá ṣe lọ́rọ̀ kàpọ̀ ajá. Òkèlà. Iṣẹ́ ìbá ìṣubú. Iṣẹ́ ìdámàlọ̀. Iṣẹ́ òjì ẹ̀lọ́pà. Àbọ̀ lọ́lẹ̀. Akẹ́kọ̀ọ́ jẹ́ wọ́n. Iṣẹ́ dúró ẹlúkù. Iṣẹ́ fún ìmúlùzọ̀. Thank you very much. And the settlement ceremony. And onye ọbụla bịara ebe a, ana m ayọ unu. The respect anyị enye onye anyị bịara igbu ichi bụ ife onye ọbụla na-eme ya daa jụụ. Onye na-aṅụ mmanya ya kwụsị, onye na-eri nri ya kwụsị. It's not an honor na a na-achọ ikwunye onye unu bịara nke ya okwu a na-aga n'iru na-aṅụ mmanya na-akpa nkata na-eri nri. It's not an honor because that is the main ceremony a na-achọ ịbanye and it requires respect and honor. Please. Eze anyị amụrụ. Nke nọrọ president mana ndị ọzọ nọ ya Ugonna the president general onye isi nze na ọzọ Eze Obi Adichie ife na mmụọ nọ physically present here. Asị m ka onye tinye zelu ibe m na-ekwu bụ maka onye a na-akwado igbu iji today. Ibe m na-achọ ka m kwuo ka m kọmente on his eligibility. Igbo ji jekata wee lue na ọ ga-ekwuchi tata. Well, afọ ya bụ Lawrence Odogwu Nnọli. Many of us na-anụ the name Odogwu. Ụfọdụ na-ajụ kedu ka o si azazi afa dị etu a. Wee na-agwụ ụnụ tata na ọgwụ afa nna ya abalị ya. Afa nna ya abalị ya. Ọ bụrụ ga anyị afa nna ya abalị na baptizim oke abịa. O ji mee baptizim. Now, amụlị oge amụlị ibi ya, mmanụ akwụkwọ oge amụlị oge ibi ya gụrụ akwụkwọ. Ọ̀tọ́ ni ìfẹ́ jẹ́ ọdún òyìnbó. Àgbà business, na-eme business, na-eme ọfụma. At the point, òwe bịa na ya ga-egbu Nkeji ọkụ. Ọdụ mana the first point of selection bụ Nkeji ọkụ. Ụmụnna gị ga-asị na onye na-etu a ọ kpatara ji ọfụma. Na ọbẹji ya bụ beyond the ordinary. Wee nekọta anya. Ụmụ eze a na-ekwe otu ya na wee pụta ọbachiri
every year, she and they look, they think fertilizer. Some of you know go jack. On a I was hey, what about if an Abia Eliki, Calipana? On a coach, the mother, on a Nelly. I wasn't all Gabiano, Abani Abba, and then what below Benana, where what Pia, as when you get to win a channel. Who was on a web? The women set up one. I was one. I got introduced to others. Mana, first you got to your plan. No, I'm going to more plan. So I'm all kind on the Ifa. You see at level of woman. If you, I mean, you must be a joker at level of woman. There's a witch at level of the clan. After that, who was leaker, Christian and Sober at the level of the entire community. Oh, the state is fine. Now, if I have you witch. Oh, but only to witness. If we because now, the 2 men and nobody is where that doesn't know. If I want to make that, what didn't know at one point or the other, we're not a messiah. And Abu, a tradition to over 6,000 years. I am around Ogobi, with the God. When I get a car, I value of Sialita. Now, I find the awarding. No movement. When you have an apple, Abayan and say, oh, when a lot of one I go. Nunanya, piano game, and over an hour. I'm on Imobuya when I could answer. This is the Dobe. On your Sakaku Salia. Away for Colita, and Gagamaniru. Other guy to Evia, the Wenyichi. Egebuichibu. This is Zelana Modu, who also is the clan chief of Amolu community. All of you since then. Good chief. Piano Biakamwa. Ezan Dokama. Onye ọbụnya na-akpọrịte ka ọ bịa gbuo ya ichi. O nwere mma ọ na-eji and ibe dị n'igbu ichi ya bụ ọkwanụ o nwere ka ọ na-adị. Onye a ga-egbu ichi ga-achọnụ men ga-eneri ya anya ụmụnna nọ ndị ọgbụ ya nọ ka abịchọ na-eji aka ọfụma maka na ọbara ga-akwụ ya n'iru and etu omenala Igbo si wee dị. Ọ bụrụ na ebido igbu ichi a i wee gbaa ọsọ nkata ichi wee mee ya interrupt they complete ya you will never come back to your community again for the rest of your life. Onye ọbụla na-egbu ichi e wee bido igbu ichi halfway through the process i wee gbaa ọsọ then ebe a bụ isi wee gbaa ọsọ that is the end. You never come back to your community. Etu a ka ọ dị n'oge gboo. Onye ga na-agbara ibido wee na-asị ka unu chebi ya nenu na ndị ọgbụ ya na ndị ụmụnna maka ịnọ ọfịa. Ọ na-anọ ọfịa mmadụ ga-eme ihere itu ụlọ niile dị ebe maka ọmapụ ya gba n'ọsọ nneri anya ọfụma eze Chiekwe ndị mmadụ mmanya eji egbu ichi ka ha wee nwee ike na-ekwenite egwu ọkwa na ya eke mmanya n'ụmụrụ ya na-ekwenite egwu sisi kebe mmanya ọ bụ na ozu osipụtakwa anything got that. And me, I'm going to very much. When you say that, you say you don't want it. I'm going to chase back. I'm going to chase back. Oh, yeah. Oh,
Young man, Odogu is always Odogu. Eh? How we started the pressure? Hey! Kubanaka! So, una fugo. Ari the Chineke. Onye grogu kwuru. Ọ bụrụ na ọ gbafuru ọsọ ebe a. Ụmụ na mụ ibe ga-eme. O nwere ike ọ bụrụ nke ebe a sị m bịa ihe dị n'obodo nke Ma, thank you. Yes. Agamonu ni penene ba today. Aduki iba na-ekwu. Iba osinye ya eju ụzọ adị abịa. Na iba anyị na-abịa. Abichi. Abichi na molu abụ. Odogwu ichie Odogwu nna ya bara Odogwu. Kubanaka ichi Odogwu. Odogwu ben nare, Odogwu na da zinnuku. Ibo na ọ dị kwara. Odogwu nna ya bara Odogwu. Odogwu nna ya bara Odogwu. Ichie Odogwu nna ya bara Odogwu. Kubanaka. Congratulations. Ichie Odogwu nna ya bara Odogwu. They maintain Odogwu fele. The traditional prime minister of this community. Known as Onowu. You can see him coming out. Ichie Odogwu nna ya bara Odogwu. Anyị na-achịkwa ewepụ. Okwu anyị kwube ewepụ a ịchake. Ịma white anyị ga-atụkwasị ewepụ a ọkwa aka ntego ya apụta. Ana ọ ịchake ewepụ a ndị ọbụla ịchake na ndụ. Ife ọma na-abata. Akụrụba na-abata. Inwere mmadụ nwee mmadụ. Ọ ife anyị na-ayọ. Ibe niile itufu wee mee emume a ekpunyere ahụ ugbu a ịchake Chineke na-ewechi ya anya ọnụ efu. Ana m akpọ ibe niile na-eme n'aka ya ibe niile mere dịbụ ọja aka ibe ya ibe nọ n'ibe ya abụ ya anyị na-achịkwu okwu anyị na-ayọ Chineke nna na anyị bụ mmadụ anabatago ọga na-ayọ ndị anya afụrụ anya nabatakwu egwu ga mgbe enwe ike sita nka enwe ike sega nka anyị na-etinye okwu a n'afa nna na nwa na mmụọ nsọ. Kunaga. Odogwu nne ya bara Odogwu. Hey, ọ banye go chakego. Odogwu fele. Kita a ga-enye ya aka. Ichie Odogwu nna ya bara Odogwu. Ya bara Odogwu n'aka. Na-adazi nnukwu. Igwebike H-square. Ọkara aka ọ chara acha. Eze na Obi Adichie ga-enye ya aka. Deputy chairman ndị ọbara na-adazi nnukwu. Yes, onye na-eme ka oyiyi ya aka n'ọnụ kịta. Kubanaka. Na Obi Adichie. Eze na Chinecheto. Eze na Ozuome. Ochekome. Ichie Odogwu na ya bara Odogwu. Ngwa. Rolie. Hey! Oruo na omume. La
Echie Odogu Niabala Odogu Igbebike age group. I man Igbebike hang around. Never Java open a hava. Because you are at the page with you. Where they were not. Yes, on your work behind you. Now you saw. I go a Kuba. There was the association. Yes. Nakutafajo mona jomana ebelinde. Ichie Odogu Niabala Odogu Otake Kwanaka Ichie Odogu Niabala Odogu Eza nezo golme. Ichie Odogu Niabala Odogu Eza nantadi kwa. Ichie Odogu Niabala Odogu Lucia nebo. Okomel Ichie Odogu Ichie Odogu Niabala Odogu Ichie Gbadigo. Ichie Odogu Niabala Odogu Ichie Kukwama. Ya n'odu Olu wada zinduku. Ichie Odogu Niabala Odogu Eza nezo Odogu. Niabala Odogu Eza Ichie nezo Odogu Odogu. Niabala Odogu Eza nudoka ma. Ichie Odogu Niabala Odogu Ichie Odogu Niabala Odogu Dime dudo. Dime asfoye. Niabala Odogu Dime ozayaluwe. Eza nubi adichie. Come, that's it. Eza adichie chendo. Ichie Odogu Niabala Odogu Eza nozo me. Ichie Odogu Niabala Odogu Dime odela. Ichie Odogu Niabala Odogu Eza nezo golme. Eza nantadi kwa. Lucia nebo. Ichie Odogu Niabala Odogu. Eza na holu. Eza na ndala chie. Ichie Odogu ne. Eza Odogu ne. Ichie Odogu Niabala Odogu. Hey. Eza Odogu bezwe. Eza Odogu. Ichie Odogu Niabala Odogu. Nada dungu. Eza Odogu. Eza Odogu. Ichie Odogu Niabala Odogu. Nada dungu. Eza Odogu. Ichie Odogu Niabala Odogu. Nada dungu. Eza na fowa. Eza Odogu Chidoka. Ichie Odogu Niabala Odogu. Nada dungu. Eza Nebeko Wande. Ichie Odogu Niabala Odogu. Nada dungu. Eza Odogu. Eza Odogu. Ichie Odogu Niabala Odogu. Okokia. Eza Wachidebele. Eza Wachidebele. Ichie Odogu Ichie Odogu Niabala Odogu. Nada dungu. Ichie Eza Nebeju. Eza Ochendo Eza Odogu Ebube. Eza na Buruburu Ichie Odogu Niabala Odogu. Nada dungu. Eza na Eza Bulono Eza na Eze Kweche Eza nezo kweche. Eza na Zakono Ichie Odogu. Eza na Ochurozo Ichie Gonade. Ichie Gonade. Ichie Odogu Niabala Odogu. 14 days ago. Ichie Odogu Amoroha. Ichie Odogu Niabala Odogu. Oke Mwabulora Yes. Ogirisi Ogirisi. Ogirisi Aguleze Chukwu Eze Chikwala Abatete Eze Chikwale. Ichie Odogu Niabala Odogu. Eze Chikwale.